Igbo mma mmanụ a sị na ekwe kụọ ma agba n'ihe TV ka anyị ka na ebe anyị na-ewetara ụlọ nkụzi dị omimi. Aha m ka bụkwa Maazị Ifeanyị Chukwuogwu. N'oge gara aga anyị tụlere ihe a na-akpọ nkeji asụsụ. Anyị hụkwara etu ha si arụ ọrụ n'ime okwu. Tata anyị ga-aga n'ihu n'ihi na nkeji asụsụ ndị anyị kụziri anaghị arụ ọrụ naanị ha. Ha na-ezukọta ọnụ iji mepụta ihe dị mkpa karịa nke a na-akpọ ahịrịokwu. Ya mere, gịnị bụ ahịrịokwu? Kedu ka esi emepụta ahịrịokwu? Kedu ihe ahịrịokwu ga-enwegasị ewee kpọọ ya ahịrịokwu zuru ezu? Ihe ndị a niile ka anyị ga-enyocha n'ụbọchị tata. Gịnị bụ ahịrịokwu? Ahịrịokwu bụ nchịkọta okwu zuru oke nke na-ezipụta echiche zuru oke. Nke a pụtara na ahịrịokwu ga-enwe echiche zuru oke ma dokwa anya. Nke a bụ ihe nlereanya. Chinedu gụrụ akwụkwọ. Nke a bụ ahịrịokwu zuru oke. Biko achọrọ m ka ị mara na ahịrịokwu na-egosi ihe mere, ihe na-eme maọbụ ihe ka ga-eme. That means a sentence reveals the past, the present, and then the future events. Ugbu a ka anyị hụzie ihe mejupụtara ahịrịokwu. Ahịrịokwu ọbụla zuru oke na-enwekarị akụkụ abụọ bụ isi. Nke mbụ bụ isiokwu, nke abụọ bụ ngwa. Isiokwu bụ onye maọbụ ihe a na-ekwu maka ya n'ime ahịrịokwu. Anyị sị na ahịrịokwu ọbụla na-enwe akụkụ abụọ bụ isi. Nke mbụ bụ isiokwu. Anyị sị na isiokwu bụ onye maọbụ ihe ahịrịokwu na-ekwu maka ya. N'ahịrịokwu a, Ada na-agụ akwụkwọ. Isiokwu bụ Ada, maka na ahịrịokwu a na-ekwu okwu banyere Ada. Nke abụọ bụ ngwa. Ngwa na-egosi ihe isiokwu na-eme maọbụ ọnọdụ ya. N'ihe nlereanya nke a, Ada na-agụ akwụkwọ. Ada na-agụ akwụkwọ. N'ebe a, na-agụ bụ ngwa. Ọ bụrụ na enweghị ngwa, ahịrịokwu agaghị ezu oke. Nke a bụ ọmụmaatụ ahịrịokwu zuru oke. Ahịrịokwu nke mbụ, ụmụaka na-egwu egwu. Nke abụọ, nwoke ahụ riri nri. Ebe na ahịrịokwu a, ihe mere o ji zuo oke bụ na o nwere isiokwu. Ahịrịokwu nke mbụ, isiokwu bụ ụmụaka. Na-egwu egwu bụ ngwa. Ebe na nke abụọ, nwoke bụ isiokwu. Riri nri bụ ngwa. Ya bụ na ahịrịokwu ọbụla zuru oke ga-enwe isiokwu nwee ngwa. Ọmụmaatụ ahịrịokwu ezughị oke. Nke mbụ, n'ụlọ akwụkwọ. Nke abụọ, mgbe ha bịara. Ahịrịokwu abụọ ezughị oke n'ihi na ha anaghị ezipụta echiche zuru oke. Nke a wee etu esi ewu ahịrịokwu dị mfe. Isiokwu, which is the subject, plus ngwa, which is verb, plus mgbakwunye, which is the object or complement. Isiokwu bụ onye maọbụ ihe na-eme ihe. Ngwa bụ ihe a na-eme. Mgbakwunye bụ ihe na-enweta ihe a na-eme maọbụ mee ka echiche zuo oke. Ugbu a, achọrọ m ka ịghọta ahịrịokwu nke ọma. Ine ọmụmaatụ ahịrịokwu a dị ebe a. Chinedu gụrụ akwụkwọ. Dịka anyị si kwuo ebe a, isiokwu plus ngwa plus mgbakwunye. Chinedu gụrụ akwụkwọ. Chinedu bụ isiokwu plus ngwa gụrụ plus mgbakwunye akwụkwọ. Chinedu gụrụ akwụkwọ. Chinedu bụ isiokwu, onye na-eme ihe a na-eme. Gụrụ bụ ngwa, ihe na-eme ihe a na-eme. Akwụkwọ bụ mgbakwunye, ihe na-enweta ihe a na-eme. Eji m n'aka na ị mụtara nke ọma emume ndị anyị mere. Tata anyị mụtara ihe ahịrịokwu pụtara, ihe mejupụtara ahịrịokwu, isiokwu na ngwa, ahịrịokwu zuru oke na nke na-ezughị oke, etu esi ewulite ahịrịokwu. Na vidiyo ọzọ na-abịa, anyị ga-ama ụdị ahịrịokwu dị iche iche. Ebu m ube ekele na-ebunye gị bụ onye na-ege anyị ntị n'ihe TV. Aha m ka bụkwa Maazị Ifeanyị Chukwuogwu. Please don't forget to subscribe, comment, share and like. Ka ọ dị mgbe ọzọ.